Hello, lovely people. Hey, God. How you guys doing? Man, what's up? What's going on? Good afternoon, good evening, and good morning. What's in the sub for on head? Na information I give on and na legit. What's up? Eh? No, na legit, oh, na legit, guys. Eh? Unu ga-emekwa nwa afọ na. Eh? Ọ bụrụ na unu chọrọ unu just watch go do this video now. Watch ya na akọkwa here. You go? Only the judge the nna anyị ukwu. So nna anyị ukwu wetin be this na gbachi nkịtị. And don't want him chọrọ send invitation ka ọ bịa meet m na mba ofesi ebe m nọ na New York. Unu ga-emekwa man ọ ịbụ onwe anyị ọnụ mmiri ọkwa ya ka njikwa ekwu ihe a onye ọbụla respect kpọ onwe ya ahụ ka ezi nke wu nke a na ka ọ dịkwa ka anyị afụrụ ụbọchị anyị fụkwara ahụ